So what it on town, baby, good morning. I hope you are okay. Oh. From Niger to Star is very far. Good morning and good afternoon. Time difference, baby, I just wake up now. Yeah, damn me. Yeah, damn yo. Yeah, you never leave me go. She go there for me if I no blow. Oh, oh. Yeah, damn me. Yeah, damn yo. Yeah, you never leave me go. She go there for me if I no blow. Oh, oh. One girl want me for club. She say she's in love. Yeah, you never leave me go. If I no blow, you go there for me. My Asia baby, my African baby. Yeah, you go there. If I no blow, you go there for me. If you no be you, I no do. If you no be you, I no shoot. If you no be you, I be a melon cake. Nam Gabe. Yeah? Kamu di tata na kara roje dege. Obere makano nego abdalla. Wago. Obro dwaka na ani dumaka. Ani dumaka. Okay. Isi onyoma. Mana ezo. Dalo ina ikena lagi. Na gwa n'obono. Nwa bụ nwanne ọbọnọ ngina nna m bụ agwụ nna m bụ nwachu nwa bụ nwanne daalụ ngina ka nwa gị dị tata daalụ anyị si na ọgam n'iru ọnụ sịa nke na okpopego ụzọ ndị na-alụrọ m erinwe ya anụzi daalụ
bụ Patrick Ogochukwu anyị nọ n'ọnwụ na alụ dị anyị so nnọọ rina nna pụpa dị gbanugo ịna-egwugwu APM agọdị ma aga etinyere ọnụ eme na-ekere ka bido ibe dị na ntị na-adị ya mma dịka ọsọ bụ onye nchịkọta ị na-esi gị nnọọ rina ga gbọdị ma agọ ụdị nzụdalọ yes enwekwa na iwu ịgbala mkpụrụ na onwe nwere ike ụlọ balabara na ebe ụdị nzụdalọ anyị si gị nnọọ rina ị na onye wulita nnakwu Francis Udaba anyị si gị nnọọ rina onye owuru onwe ya nnekwu mmadụ adịrọ bacha bacha nke ma anyị na-eme n'obodo wakpamụ onye na-agbanye bụ onye dara adị ya anyị si gị nnọọ rina na sọlọ kaka ọ dị bụ onye onwere bụ okenye karịa gị Titus Chibata onye n'anya ọchị apụtabago n'udo ji dị ntosi mana ya nwesịrị ka ebe ka na-eme ịma na ebe na be mmadụ ọsọrọ gị nnọọ mana ukwe nnọọ bụ ọchị ukwe eziokwu anyị sị n'ụdọ dị nne thank you so much nna anyị dị na-ekwu ihe kụziri arịrị nne nna ọ gbalụgbarị na eko agbara amalite amụrụ m otu ọgbanya maka ngawani orimiri gọfada onye nna okwu enwe agwa ị na-ata adị ezigbo mmụ karị mmụ mmadụ echezoro nne ya oge echebe bụ na onye talibia ọrụ m ike anyị kere gọvanọ ụlọ ọjị adịka na ọgbọ onye bịa libia bụ Titus ọbọnọ nwa ọbọnọ mmanya n'ime Mmiata n'ime mmemme dị egwu echego ọjị ọ chọrọ ọjị anyị ndị ebe si wee gbagoro n'ọnụ ọgwọ maazị Masala Kaka ọ chọrọ ngwa n'elu ụlọ then the kindred bụ ụmụ ime dị egwu ịfụwa anyị na-abụrụ onye obodo sị ụlọ ụmụ imere egwu ọ bụrụkwa imere egwu ime dị egwu ime dị egwu mana onye na-abụrụ onye obodo sị ụlọ imere egwu Izogu makanyo. Jai cheli ndị ọka anyị ka anyị na-ekpe ekpe ihe. Egwu usoro ọjọọ cheli ndị ọka anyị nọ na-ezigbo ọjị ka ọ bụ. Ndị ọbịa lebe anyị na ugwu ejiri ọbịa ya ma mmarị na ugwu anyị na-eji ana ya marị nke ejiri ọbịa. Ibe ndị ebughị obu nwere bịa na ọ ya abalị uru. Ebe checheziri uche ọ bụrụ ụdị ụlọ anyị bụrụ aka zibata ma ha gaghị n'ihu nọ na township niile dị ezibata n'ebe anyị nọọ dịleba mma o anyị nọ nwa ebido agala n'ebe anyị nọọ dịbụrụ anyị mma o atasị ọjọọ dị na anyị mma na arụ n'aba Kraịst enwe anyị anyị na-ekene ụnụ ekene ụkwụ ụnụ anyị jiri ebe a ka anyị ji ana o ji adịrị anyị mma ndị bịara ebe a niile ibe ma ibe onye esine ụkwụ ojiji anaghị aka nke o jiri bịa mma anyị bịara ebe ekpere mbụ anyị na oya adụ mma anyị amụ ozuzu ka anyị amụ ozuzu oye ka a na-amụ ya ịga ege ha na-adụ ụlọ nwa daa anyị ekuru nwa anyị na kpuo oya adịrị anyị mma oya amụ nwoke oya amụ nwaanyị oya amụ ahịa na-anọ ụbọ na-anọ anyị na-ayọ Chineke nna were amara gọzie ọjị a ka anyị taa ya tacha ogologo ndụ ahụ isi ike si n'aha nwa Kraịst onye nwe anyị Maazị Okeke ndị ka anyị na-eto ọga na-adịchiri ụzọ n'afọ ndị izu ọgụ anyị tiri ise tụọ ise ndị izu ọgụ na-eme majik bụ eziokwu ogide emebele isi n'okwu onye gwara ji bịa na aka ya eji na ya aka mma bụ eziokwu zikọ onye Chukwu bịa na ji ego moto mọrọ nyere ya mere na ọka mma na ya Fantasy is here now, but after today, don't try it. If you try it in Jenga, I'm gonna want, who watching, and I'm a Kenemun. I'm a Kenemun. I'm gonna have a Kenemun. I can't have another story.
we enjoy we are them. I know you should know them. You drive your tata, no, it's down. I don't want to know it. I don't know my island here. Why I am man and let us have I think it's then the attack and your guy. I want to go. I'm on them. I have seen you in there, but I think I don't know. Then we will do the kind of what I saw you do it. They went to know how much you when they are doing the first view and I used to have a scratch for their wife. I think it's a two see. I don't know now. Let's go to the Gurudika was a godfather. Who is one was Mesu? Eh? Who don't know Mmiata? Bologna Mono, Mona, or whatever I know. Kangunu, Nando Garina, every. Look about Animal, who was in wine. Habutasia, Kana, Kabangu, there's a bangu. So because the money was to deny money. I like to come who knows so. Come on, tell you are free. But I come on the necessary thing, maybe here as when do. So then I'm going to come out new moon. We can all hear who's on.
Ọkọ̀sí wọlé dé. Ṣé pàṣẹ ní ẹ̀ka àpótá mọ́? Easy.
Okay, order of close. What's going on with the cake? I'm not hearing it now. I have a cake here. Can somebody say J? Can somebody say E? S U E S. Jesus! Confirm. That's the 5-letter words. They are wedding today. DJ Watiele.
call. Let's
If you know you, I know you.